I'm lucky. What can you Yoruba luru? I'm lucky. N'ihi na eji m agwa ndị mmadụ sị ya wụhụ ya ka m lụrụ. Mara eji m agadi nọrụ 1 year ma lakpu. Anyị chọrọ ka ị kọtụrụ anyị akụkọ ịma na enweghị ihe gbara ndị mmadụ gharị na mgbe a kpọpụtara aha onye na-achị Ondo steeti ọ bụrụ na nwunye ya bụ onye Igbo kọrọ anyị kpọ ji bido. Ọwụnụ m wụ onye mbụ onye Igbo lụrụ onye Yoruba kama ihe menna wụ ọnọdụ di m na menna ya eme ọwụ ihe ọhụrụ onwe ihe ọhụrụ ọwụ ndị Yoruba na ndị Igbo na-alụkarị kemgbe gboo well ke gbasara kemadị m wụ ama ya hụrụ Enugu Omega Youth Corps mụ onwe m arụkwa n'ọrụ ọhụ afọ mbụ m bidoro ọrụ so ọhụkpamaya jiri m itie mmasị m anya awụghị ndị bekee ji akpọ love at first sight eji m ekwu ya ekwushi ike ezuga ahụ m ọnụ oge ụfọdụ nwochi love at first sight ahụ ejila wọkụla mana aka anyị wọkụrụ wewe ma ya mara n'ọhụ anyị klikie so akpa ndị bekee ji ekwu the rest is history. Enwekwana ihe ndị bekee nwụrụ mgbe ọ kpọkara gị si na ọ chọrọ lekwa onye m chọrọ ele enwe ihe ndị bekee nwụ kwuru? Ịma na alụmdi tribe ma ọ agbụrụ dị iche iche onye gwa gị si eji anaba ya immediately ọ washi kama o shi family ishikwa na akpa ejikwa na ha were gị ofe ke ya I'm sure that ndị mụrụ ya shi eleghị kwuru jee youth corps ihe ọbịa na youth corps Yoma na-akpọ nwaanyị Yoma na-akpọ nwaanyị ga esi nwa owede ihe mere ịrụbụ ọrụ nothing geje ma uru ofe ebe ka ngochi geje gafuru nwaanyị gafuru ọ bụ eji ekwu ya geje gafuru nwaanyị Yoma but efeke m hụdụ ebe m ga-esi nsogbu nọ maka gịnị? N'ihi na awụ nwaanyị gụrụ akwụkwọ and oge mma m jere gụọ akwụkwọ ọtụtụ ụmụ nwaanyị ejega hụ ụlọ akwụkwọ n'ihi na akpa ndị be ka anyị jiri ejighị eleli ụmụ nwaanyị ejighị eleda ụmụ nwaanyị anya ụmụ nwaanyị were mma alụ ọnwụ nwojem ọnwa shimari mana ịbịashi nwaanyị eje kọleji kpa ejighị ekwu ya mma bịa jee yunivasiti mahadum ndị mụrụ gị akacha ahụhụ rekpa onye Yoruba na ha onye ga-elụnụ o nyere nwa nsogbu mana ndị mụrụ m ije na school at least echekie ọnọdụ mụ ma ndị nkụzi ndị mbụ ndị n'ụyọ ji apali nwe elu they are revered, they are looked upon as role models in the community. Pami wo a renowned headmaster onye nkụzi eji ha akpọ m ada headmaster mama m kwuo onye nkụzi na mecha afọ na mmemakwa ọzọ mahịa so ọ gbara nwogharị mana n'ihi the ọnọdụ ndị mụrụ ngwọ n'ihi na awụhụ eje na hụ skuul akwanụ efiliri hụ she anwụ ga-enye m ohere ma make my own decision because you are talking about love and your lifetime partner. So if you shop ejiri hụ chie ya but enwekwara hụ reservation elekwana ihe enwe hụ reservation ashịhụ ndị Yoruba ejila alụlụ otu nwaanyị o mechara bụrụ eziokwu? No ahụrụ ihe m bịa na eji ashị ndị ọhụ dị ịma eji enwe stereotypes and ọwụhụ naanị about ndị Yoruba dịka ahụ nwekwara stereotypes
or ndị Igbo and other ethnic groups. Achị ndị Yoruba ejila alụlụ otu nwaanyị. Otu gị n'ime ụyọ. Abụọ anọrọ eji onye ka na-amụnye echi onye ahụ nwụrụ echichi echi ụmụ nwa feshia ururo azọma zọba. Ịmara nwunye da. So ọ hụcha their concern. Mana ịma na anyị wụnụ anyị re young. Love na-apa gị like that. A na-akọla gị anything. Ya shi gị ntị ka ịbanye. Ya eshikọ ọzọ for ọhụ ihe mere m in that time. And his own too. Ofeke enwe nwekwara hụ their own reservation. Gịnị ka ha gwara gị? Well, ndị Yoruba eji ha shi ndị Igbo mgbe ejila sọfụrụla mma. Eji ha shi anyị bịa anyị ewere ụkwụ anyị gbaa papa anyị ya ụmụ mama anyị ewere ụkwụ gbaa ahụ to get up. Ịma anụmanụ dị those are stereotypes that don't necessarily be true in most cases. But o jiri now ịhụnna anyị niile agajiela ebe ka anyị nweghị aka mana họrọ ọgọ mgbo. O nwekwara ndị lụrụ di mma ahụ m lụrụ di ha dị nwa agbakịchichala. So o dipendere pa aga adị gị jiri ịhụnanya gị onwe ka gị nwere ebe two of you nọ. So but I know for sure ndị mụrụ m gwara m moshe ihe wada m ejighị m n'ihi na anyị ri atọ naanị. Yes, anyị ri atọ myself, my sister and my brother. So anyị wụ closely knitted family. Ọ gbara hụ moshi ndị Yoruba nnu m egbu ma nwa m ole kwụ ya. And I still have my room in my parents' house as I speak. That room is still there for me. Mana there's no cause. When my uru, when God dig bije in a pipe alole. So but di mama anashe. Ahụrụ m ebe m shi anya. Enwere m ịhụnanya obodo m shi awụ m onye eme Abịam. N'Owerri West Local Government, Imo State. Awụ m onye hụrụ ebe m shi anya. Eji m agba ndị mmanụ shi. Eme Abịam bụ my small London. Anyị nwere ike lelie ya anya o. Shi ele ebe wee ma Abịam o. Onwe ụzọ na ya no. Onwe keke no ya no. That's my London. Ịhụ na akpa anyị jiri nọrọ here. Peace and tranquility, green environment. Oh, ebe ka anyị re. And I almost somebody like nature. Christmas me ebe ka anyị ka m ejeje. Ndị mmadụ na-akpakọ eje hụ London, eje hụ UK, eje hụ New York. Eji m alakpu ebe ka anyị jee nọ n'ụsa. Elekwana edighị gị ikwu. Yes, o jesom ịmara. Early years of our marriage, o jesom eje. Mgbe ọ bịara anyị bịara amụmụ nwa nso ya sị mgba. Njem hụ papa m na mama m. Ụmụ ya nọrọkwanụ with him. But ọ mara na she amejile ya egwu. Kọwara anyị those formative years unu ara onwe unu. Ele o jiri ga ịhụna. Number one, agwara m ya shi iwu aga m eji m agba Christmas ebe ka anyị. Onwe ihe ga-echubi m ya. No Jupiter. Ya naba. O je hụ gbama m kwụsị ọkwa ịlụọla di ewa ijeje ba ya naba. Because ahụ m ejeje Christmas ndebe ka anyị ahụ me. N'ihi na like I said, ma ahụ m lụga di mekpe m nkashi ya ọ nwejekwa alụọla m di mana no, aga m echefu ya. Anọga naanị ishishi m every day, morning, night, evening. And that's why I made it a point of duty. Every Christmas, I demand name Abịam. Even managing for my postgraduate studies in Philippines. I dimeje abịa. Dimeje abịa. Bịa lee papa m lee mama m. Ọ ihe meje agwa nwụchi ya. Ọgọ nụ nwoke m nọ hụ ya nnukpuru ya. O meena. N'ihi na ọ ara ada nụ nwaanyị. Ewetuo ya.
akụkọ nwaanyị ahụ m lakpuru elekwanụkpa ịma manager shi nne ochie ndị mother-in-law daughter-in-law relationship elekpo jiri erele gị. Well, like I said, ordinarily agaghị like isi nwa m nwoke lụọ n'onye Yoruba ha ya ga-enọ asụ mgbati ori anọnụ m onwe ike mara ihe gbanwe omenala nwụ onwe ike mara onwe amala m eji eri ọrugwe dị ịmanụ dị ha but it needed adjustment. And because, like I keep saying it, Digi Hoganya, he would do everything possible to make your adjustment stress-free. I know that you're not within their circle. I'm sure he fought the battle for me. I always say it. Ọ bụrụ na unu nwere esemokwu onye ka ị gara ịkpọchi lekwa o ekpoje onwe onye m jere kọọla ma ya kocha anya meji imu ya anya I'm telling you ma ya kocha n'ihi na ọ hụkwa ihe m hụrụ agba papa m na mama m ogbe mma ụlọ anyị hụrụ papa m na mama m koga ọkọgụ kpọ ndị ọzọ. No, I didn't witness it in them or between them. Nwa anọcha aka nka m. And of course my papa m wụkwa a complete gentleman. Onwe ama m hụ onye so omenala ụmụaka ịma amụ nwa na ofeke anyị na amụ nwa na ofeke nwo elekpi jiri ịma kpeje leki anwụ kpeje asa nwa ahụ kpeje meke ilere ka ndị ofeke nwo ka ilere ka ofe ka anyị mama eji abịa ọmụgwọ gị mama eji abịa ọmụgwọ n'ihi na amara na enwere m idea ọmụgwọ eji arị ebe ka anyị ọwa akpazima gị like this ga-ewere ụkwụ chilie elu in the morning mma ga-eme na gị nta mee na gị imo ebe ejila hụ gị m expect shi nnegoche memara gị nta memara gị imo ebe o nwere kpada relationship uri ebe okwe ma naba mmụọ nwa mama m abịala land ala immediately ya mee nta memu nne m ochie bịakwara ya aga ya emekwa ka ọ ga-eme bet ama gị mụọ nwa mama gị ụbọyị gị and ọ ga-eme ya n'obi ọma n'obi ọcha so mama m eji abịa emeghe ndị ahụ mama m eji abịa imekwa nna ya ụmụ gị chere let me confess ịmara na she my position now ma nwa m mụrụ nwa ọ mụrụ nwa a Canada ọ mụrụ nwa a Canada mama echicha nga jewe ahụrụ na anwa aka shiela self so ịmara the situation is different but ejikwa m eje nna runga maybe anwa nọ na 1 week or more alụdị ha ahụ so ejila m anọ na there here aka mama immediately ime dụmara m mama land ya mana ejikwa m ekechakwa ngwugwu ihe ndị ahụ ịmara na mmiri ọkụ ji ahụ na ụda ịsakịrịsa n'imrokoto ndị ebe ejiri emene enwe ihe gbadoro ụkwụ kwuo maka kpeji eleli ụmụ nwaanyị na-eleli ụmụ nwoke akpali na-akpali ụmụ nwoke a na-ahafụ ụmụ nwaanyị elekwana ihe ị gwara onwe gị chi gị ito lekwa ihe ị ga-eme ka ihe agbanwee ị ga-ahụ ihe niile atụmatụ niile m meji eme ma initiative is a reflection of what I saw while growing up, or a reflection of what I saw in my environment growing up. In my immediate household, ngande murume no. Enweghị m nsogbu. N'ihi na eji m agba ndị mmanụ papa himself in particular zụrụ m anwa ọzụghụ m anwa nwaanyị. Ewulachi ọ zụrụ m anwa nwaanyị ọ na ya ke Nnamdi kekwa m ahụ ọgụ biri onwe ishiri ya everybody was grounded onwed
parents say enwefughị ike ha eke ụmụ nwodi were n'ego ahụ jee kparari ịghọala. But like I said, because of status, my parents, like I said, education is their occupation. One has home, one school, onye ga-eso. So check each hand down. I don't go for the around me. I just do here we walk on one. Here walk and they Joshua. Are we different? I wasn't treated like that in my household. Mom jere university, I jere Ebu girls, all girls secondary school, quite alright. Of course, you wouldn't experience any discrimination or anything. But when you get into the university, hanye mix manu with ndị nwoke na ndị nwanyị. Elena exam, all with the same paper exam question everybody. Ashike oke ndị nwoke, ke oke ndị nwanyị. But by the time she university for the real world stares in your face. Yeah, okay. It's like we've been operating in a cocoon. By the time you leave university environment, get beton. Gamana that this world is skewed in favor of men. To you, you're like a trash. And what you machine game. So these things are not built up. And my eyes kept opening. Because in my subconsciousness, I've already seen them. When I was young, but I couldn't process it because I was too young. So the thing kept. I'm telling you, a more Kobe till this day. If you see everything I'm doing is a reflection of my experience. To start with, Basara breast cancer. And the manner, I don't know whether fortunately or unfortunately, ma onye nwere yani. He jitem. Ele ngi no ga no me doctor gwara elekpe ikpa ijiri naba ojia. Of course, obi agbafu no. Na nwere onye obi aga igbafu. Mana ịmara na shi o nwere dị mma na ege ewone ọ ejiri ike gị onwe ihe gị kwatu gị. Ma doctor gwara m ya merucha ya ụmụ m nwụcha ụmụaka with the baby and so on. Onye na-aga ezu na mụmụ ma mmụ. Onye ga-ezu na mụmụ ma mmụ. Mejishi ike. Na oji mwe agakwara na television and so on. Maho, people breast cancer here onye ọla agbafu. Onye ọla agbafu. Why don't you get agenda? Mana anyị na-enwe information at TV o. Larry King Life. Abia na-enwe program on breast cancer. Sky. Very few people when cable TV. Nlecha ụmụ nwaanyị ọcha ndị shia. Ụmụ nwaanyị ndị rịara ha elike. Aga m like. Oh, he nyere m obi shike. Ọwụsh ma hụrụ na abịa na akọrọ m je deliverance ebe. Je make nwaanyị anwụ get no. Ejere m school and agụrụ m zoology. And I understood about cell division and cell multiplication. Cancer was bad cell that kept multiplying. When I UCH, and when I got there, ma hope ụmụnwaanyị jiri mega breast cancer. Onye kwuru ụmụnwaanyị ara erecha onye aka. Cha nwaanyị ahụ Chineke ekwela ha ọjọọ. Agakwa m n'ime otu. Ọ gba m jiri bido. Agwa my consultant, the doctor, le agam. She when agam ankwuo. Agakwa m ịgba nkịtị. So here the mega ụmụnwaanyị ndị ma na-eru ọnụ ekwu aka. Ọ gba m jiri bido. Even doctor so na you see say Miss Akeredolu, you are tough. So you want to come out and tell people you have breast cancer? Yes, I will come out.
Okay, Mahunde manage laugh alashi. At all. My former Breast Cancer Association of Nigeria. I'm the only person who is a survivor. And those are all my friends. My mom was share biaman, yene no maka. One meet to UCH. I form all these things so that one ibhanya mana. Haju. Watch I didn't want to Mama breast cancer victim. And they jage biara umu gelu di share akoko. I have 2 daughters. I have a medical doctor, I have a lawyer. They are all married and happily married. The more so kwa ihendem bitoro. Imana break and won him negotiate before my first lady. Be more an hour, how would I put it? Is the queen of it all. Because again, looking at my experience as a young growing person, and then having traveled out, I've traveled widely. And I've seen how young girls are treated like jewels of inestimable value in other climes. And them interact. Man. And the man are not call and those who make the world tick. Oh, why are you not here a Nigeria? Oh, why are you not here a Nigeria? Ma who she umakanda neighbor, no makande not here. Onwe here reach. I hear reach wo anye nyega homo head start. We have failed our girl children, we've also failed our women. It requires somebody, again, who understood what the issues are. Onye wo ara, he gagane. When he care for Akem, she lepa, agamehe, or him mega bimo. Because for us to change the narrative of the status of the women, I felt that I need to be tondeko with the Hunabeno, Chirijan, Hunabahacha. Gagi should be to lay the foundation to it. Because for the game money. One hunde give ibusogara. How about my goku? Hey, it's not traditional, it's which tradition? Who told you that is sacrosanct? That tradition can change. There was a time in this country. Why won't you say that to kill twins? Yeah, that's why I knew it's possible that we can change the narrative of the status of women. And you start with these ones. Like half 10. There are at least 10. There are just one. Because what you're giving to them is a sense of self-worth. When they go back, and when he keep questioning all la lily and